Iba ekene m unu Igbo mmanụ biko ihe chọrọ ikwu okwu n'ụbọchị taa wụ kedu ihe kpatara ndị Igbo ji agba onwe ha alụkwaghị m n'oge ugbu a. Ọ gịnị na-eme? Ihe bekee kpọrọ ya wụ why are Igbos divorcing? Ọ ajụjụ. Ọ gịnị kpatara ya? N'ịga n'ihu, ọ bụrụ na ile anya oge ugbu a nwekwa ihe dịka ndidi, nwekwa onye chọrọ inwe ndidi ka edozie ihe edozie. Imeriime n'ime marriages, alụmdi na nwunye, ọkụọ n'isi na okwute. Ọnọdụ ka ihe bekee si imago to your tent, O Israel, maga onye anọkata, onye aghasa ya, onye na-aga na shedie ma aga n'ọfịs ya. Onwekwa chọrọ inwe ndidi ka ama ma nwere otu enwere ike isi wee kpakọ ihe ọnụ, ma ọkwa na nwere otu enwere ike isi wee mezie ya. Onwe onye chọrọ ịmanụ. Ịma dịka iji maatụ, ihe gbasara alụkwaghị m a wụkwa sọsọ n'ala Igbo, ọ nọgasị na ịmago na paati Naijiria ndị ọzọ, but ihe anyị ji ekwu okwu gbasara nke Igbo na nke ahụ nke anyị, ọ ihe gbasara anyị, kedu otu anyị ga-esi wee dozie, maka asị na ọ na-esi n'ụlọ mara mma apụta n'ama. Ọ ya mere o ji wee metụ n'obi nji si ka m site na nke anyị wee pụtawa. Ịmago n'ihe dịka typically onye Igbo man or even the woman, ọ na alụ di na nwunye abịa mụọ nwa, a na-amụ, ọ na nwoke adịbeghị na ya dịka otu anyị nwa si aghọta ya, mere ime ndị Igbo si aghọta ya. Ọ na nwoke adịbeghị na nwa ahụ a mụrụ, ọ na-adị anyị ka ịmagalụ ndị na nwunye a na-agbaba aka ahịa na onwebe ihe bido ọnụ. Mana ọ bụghị otu o si adị n'imerime ebe ndị ọzọ. Adị m ekwu na nwaanyị wee ihe ọjọọ, mana otu ndị Igbo si agba mbọ gbasara nwoke, asịkwa nwoke asị gị mago mmadụ nwunye gị mụta gị nwoke, ma ị kwetere na ikweghị, o so na isi ihe merenụ ọtụtụ di na nwunye ji agba ibe ha alụkwaghị m, kama ha nwere ike iji ihe ọzọ wee bido aka. Mana the main thing onye ọla ji aga na shedi ewu na o nwere ike ọ bụrụ na amụghị amụ ma atụghị atụ, ọkwa nna amụrụ amụ bụta amụta nwoke. Ọ ya mere ị gaa n'imerime ụlọ ikpe anyị na court nọ n'obodo anyị a, isiokwu ma cases enwere ebe ahụ divorce, na-ajụ gịnị na-eme. Ejikwa m ụdị ha ama ndị be anyị mgbe mbụ, eji m mara ndị be anyị. Ndị be anyị na-ama otu ọwụ na ihe ada agazi. Ndị Igbo maara ọwụ na ihe ada agazi, ha na-agba mbọ ka ha motu a ga-esi wee mee ka obido gaziwa. Mana ihe m na-ahụ ugbu a ọ dị egwu. Ịma na enwere ihe dịka ụzọ ịgba alụkwaghị m, ihe dịka ụzọ ịtọ ma ọkwa na abụọ. Nke wụ enwere nke wụ ịgba alụkwaghị m nke mkpọ ya physical, enwere nke mental, enwere nke emotional. O nwere ndị ha na nwunye ha bi, ha na di ha bi, ha agbago onwe ha alụkwaghị m, ma ha ka bikwa n'ofu ime ụlọ ahụ. A na-apakeji, a na-amaneji, na-akọnfuse onwe ha, chena mmadụ ife ọ ga na-akọnfuse. Ụmụaka na-akọnfuse, na-akọnfuse onwe unu. Ọ dị iche iche. Ndị nke physical ahụ direct, nna ị ga-abịa binie megharịa, ị ga-abịa garịa because chinke anyị fụrụ anyị na-efe, anyị kwuru na anyị ga na-efe ịhụgo na ọwa ọkụ gị, so onye ọla ga-abịa chọọchị ọzọ ọ ga-efe. Mana ofu ihe na-agbagwoju m anya bụ enwukwugo na vidiyo m kwuru ya, asị m biko, ihe a ka na-etrip m, ọ ka na-agbagwoju m anya.
kedu ka somebody dị ka Solomon nọ n'akwụkwọ nsọ Solomon dị n'akwụkwọ nsọ kedu otu o si wee manage wee lụọ ụmụ nwanyị 700 werekwa ndị concubines ya 300 wee tinye ọhụrụ 1000 mago na 1000 ofu onye na manage ministry a apịkatago m ihe a gwakwa m mkpokọta nwa n'ezie Okoye na onwe ya na-manage ofu jo imago one piece ọ dịghị ekwe m ekpokọnwụ oge ụfọdụ ngụkọta isi like this mago just ka nje na ụmụ ya one bottle a ka mago top cylinder gasket isi m ghara ịbọn mana Solomon kwechiri 1000 ụmụ nwanyị sọsọ ya na manage. Solomon dị greedy ma ọkwa na-asị m kwuo ọ dị greedy na-agbanyeghị na Okoye na manage ofu mkpụrụ a kwa ụbọchị ana m ayọkwa Oluwa maka amara ya ka ọ bịa kwudoro m maka na ọ dị egwu ịmụ ihe ịgba alụkwaghị ma ihe divorce a ọ gbugo omenala anyị ị ga-agbakọ imerime na number of statistics ndị na-divorce ugbu a na Igboland kwa ụbọchị ọ na-etinye ihe ọ dịkwanụ mma ejikwa m ihe a wee mara ndị bayo ndị Igbo biko tutu mbido gawa n'ihu n'isiokwu a Ogu Emmanuel bụ aha m biko ọ ga-amasị m ka unu gaa na ịghọtago Facebook page m click like unu gaa na YouTube channel m ebe ahụ ede subscribe unu click na subscribe unu subscribe ọrụ m gaa n'ebe the notification bell unu apịa mgbịrịgba ahụ aka ka unu wee nwee ike ịdị na-enweta vidio m mgbe ọbụla m posturu vidio ana m enwe kwa izu ụka ọbụla ana m enwe ofu vidio ụbọchị Mọnde enweghị so n'iji bido n'isi mmemme m n'ụbọchị taa ma isiokwu n'ụbọchị taa nke mbụ achọpụtara na nwoke onye nwere efe maka ibie nwoke onye nwere efe maka na ụdị oke azụmahịa eji mara ndị Igbo ma ọ nwee ike wụrụ ụfọdụ ndị lụtakwa ụfọdụ ụmụ nwoke lụtara nwunye ha na-arụ ọrụ n'ọfịs ma ọ na-azụkwa ahịa ọ na-eme amalite n'ụtụtụ onye ọbụla pịam onye etinye isi before kụọ 3 4 ọma na-efefusiela di esi aka nri nke nwaanyị esi aka ekpe efefuola onwe onye na-anọ n'ụlọ mgbe eji abata agwụcha na sọsọ n'abalị so ibi na-agbakọ ka di na nwunye lụrụ di na nwunye a na-ekwukwa m na onye lụrụ di na nwunye ya hapụ ihe ọ na-eme bịa tụpụ ụkwụ na ya dị okwu ihe m kwuru ọ eziokwu na ụmụ nwanyị na-aka love ndị nwere efe ụmụ nwanyị na-aka love ụmụ nwoke nwere efe mana ha na-alaiki ụmụ nwoke ji ego ekwukwa m love ụmụ nwanyị na-aka alove ụmụ nwoke nwere efe mana ha na-aka alaiki ụmụ nwoke ji ego maka ụmụ nwoke na-egbute ihe a na-eri ụmụ nwanyị na-alaiki ha well ọ na-amasị ụmụ nwanyị mana ụmụ nwanyị na-afụ ndị nke ha nwere efe n'anya karịa ọ ya mere nwaanyị nwere ike o tinye aka were ihe onye nke ji ego gotere were enye onye nke nwere efe nwezi ike efu ihe dị ka ha polo ma wọchị ma fon ezoro nwunye gị n'aka somebody na-akpa na-akpọrọgharị na streeti unu ọgbada isi ihe nke hichakwa na fon a m zụrụ nwunye ngwa m na ofuru efu wiki abụọ gara aga ịma na fon gị dị ha fon ahụ ezo dị ha kama na ịmago kọmpemanụ gị ka unu ha manage ministry a ama ndị agha sikwa ịmata ufe buru bịa mana ịma na ministry anyị na-agba direct so anyị na-agba gị nke na-eme eme kama ihe anyị ji ekwu ya hụ ka anyị kọtọ mmadụ kama onwe otu ị ga-esi wee dozie ndụ gị kaba ahụ dozie maka ndụ gị
doto di na nwunye ada anọkọ ofu ebe. Ọ na-eme ọtụtụ mgbe ọ bụrụ ihe dịka onye na-arụ ọrụ n'ọfịs ma ọ bụ onye na-azụ ahịa nọ na shade ya na ndị nebo na ndị ọ na-ahụkọrịta ebe ahụ ha na-anọkọ karịa di na nwunye. Ọtụtụ n'ime ha na-esi ebe ahụ developụ ịmago ụmụ emotions dị aṅaa. Ịhụ nke nwaanyị ebido nwa nke nwoke ahụ na-abịakwutekarị ya na shade n'anya ma ọ bụ nke ahụ ya na ya nọ n'ọfịs makwanụ nke nwoke ịmago nwa ụmụ ihe sesledi ndị a nọ n'akụkụ ma ọ gịnị ọ na-atụ ya plọm ọ na-enye ewute ofu anya. O nwere ike ofu ihe lidi eto anọda Okoye akparịpụ. Unu kwesịrị ịghọta ihe na-ekwu ihe a. O nwekwa onye di na nwunye na-asị ka ha wepụta oge wee nọkọ ọnụ dịka di na nwunye ka ha nwee ike ịghọta onwe ha. Ada ahụzikwa ya this time. Ịhụghị so oge ụfọdụ ịhụ na o nwere ụfọdụ ihe ndị anyị na-eme ka anyị gbaa mbọ ka udo dị na ezinụlọ mana ịhụ na ihe ndị ahụ na-ebute distractions. Ọ na-ebute distraction and onye gịnị a kpọrọ di na nwunye unu na-ada anọkọ unu ada akparị unu ada ekwukọrịta o nwere otu unu ga-esi na-ekreti distance n'ime onwe unu. Ọ na-agbatị onye a na-aga aka nri onye a na-aga aka ekpe ịmago a na-amaneji na-confuse onwe unu che na anaghị eme. Ịhụghị so tutu ịchọpụta ihe na-emenụ Okoye ma madam achọghịzi echi ọzọ ọ ga-efe. O bidozie hụta ukwu nwunye ma ukwu die n'ụdị ọzọ. Ukwu nwunye ma ukwu die adịzie ka ụkwụ anụ. Ihe a bụ mmadụ na-abụje n'ọta kpọkọ ndị mmadụ si ha ka ha baa n'ime ọhịa. Ịghọtago jee gbute ihe a na-eri ka ha jee chụọ nta dịka di na nwunye nọkọtazi ụkwụ ofu onye adị ya ka ụkwụ anụmanụ. Andị mana ihe unu bata ime ọhịa wee bịa gbuo anụmanụ so nwa ihe ọzọ na-ahụghị chọrọ ka onye chọọ ofu ihe gbubipụ anụmanụ ahụ ụkwụ. Unu kwesịrị ịghọta ihe m na-ekwu na ebe m na-eje. Nke abụọ ahụrụ gịnị? Kedu ihe bụ nke abụọ? Nke abụọ ahụrụ oge ụfọdụ a na-enwe ihe dịka ụfọdụ ọnọdụ ịbịa ihu nwaanyị nwere ihe dịka doctorate degree na mahadum n'ụlọ akwụkwọ dị elu. Ọ bịa lụọ ihe dịka onye gụrụ elementary 6 ma ọkwa na ịmago ụmụ ihe secondary school drop out a onye na-agụchapụ secondary school o nwere ka ọ na-azụ ahịa na ụmụ ihe Ọnịcha main market ndị a ma ọkwa na arịa Aba unu businessman. Ịhụghị then o nwere ebe ọ ga-eme ruo nke nwaanyị ruo n'ụlọ ọrụ ma ọkwa na ebe ọ na-azụ ahịa ma ọ gịnị oge ụfọdụ ọ na-aghọta onwe ya na ịma oge ụfọdụ ụmụ ihe ụkọ dị ya ihe ọ na-akọ ọsụkwa ọ dị egwu. O nwere ike na-aghọta onwe ya na ihe o jikwa na ama na-eji Okoye ọkwanụ na mgbe oge ruru ịnụ di na onweghị saizi ya ọhụrụ so o ji wee baizie na one chance Okoye buru ya na moto gbadawa. So obi adịkwana ihe mma n'ebe ahụ ọ nọ ọ ka o wee wụrụ na ọ zara onye lụ di makwa na ọ zara onye lụ nwaanyị. So ịhụ na di na nwunye ahụ ga-adị compatible ma ọ bụ ndị sụrụ bekee kama ha nọrọ ebe ahụ na-ịmago na-aghọrị onwe ha iche na ọ na ha aga mana onwe ihe na-aganụ onwe ihe ọbụla na-aganụ. Oge ụfọdụ na-anụ ihe dịka ogbe onye ha ka m imagine a whole me. Child, I have suffered. Atala m ahụhụ atala m ntu. Oge ụfọdụ na-anụ ihe dịka I don't blame you. Atakwanụ gị. Ịmakwa na onye nwụ ịma m ụmụ ihe okwu ndị dị aṅaa mgbe ọ na-enwe obido batawa n'etiti alụmdi na nwunye. Ịmana mgbe di na nwunye a ga-ejiga na shedi ha eru ego mgbe onye ọla ga-ejiga gbada ya na ministri ya oru ego
oge ile anya hụ na onye a oruru gị na ya na-abụ ma asị ka abịa mago kwụrụ na society ma ọkwanụ etu m si eche echiche ma ebe m gụrụrụ akwụkwọ ahụghị ebe onye a gụrụrụ ịhụ na ha na-abụ amachi gị. Onweghị ọzọ a na-ekwu okwu elebe anya ebe a na-ịmago na divorce court. Oru ha na ọnọdụ di na nwunye dị ha n'otu a ebe ha ji eme ebe mgbaba siri ike wụ na court ebe a na-eme divorce. Ihe a na-enye nsogbu n'ala Igbo be anyị. Nke taa hụrụ gịnị? Ụmụ ndị na-ada akwanyere onwe ha ugwu, ha nwa adịkwa n'oredi ịkwanyere mmadụ ugwu. And ịma na mgbe ọbụla di na nwunye nọ ha na-akwanyere onwe ha ugwu, onye a ada ewe onye nke a dịka mmadụ. Onwe oge ụfọdụ oge eme onwe famili oge eme ịbata ịhụ ebe di na-akparị nke nwaanyị ma ụmụnne di ya na-akparị nke nwaanyị. Ịhụ na nke nwaanyị enweghị okwu aka nke ya, ihe ọbụla ọ sọ ya mee o mere ihe ọjọọ. Otu aka a ga na-afaya up and down, di faya ya, nwanne di ya faya ya, nne di ya faya ya, nna di ya faya ya, ikwu na ibe ekete nke nwaanyị na-arịgoro ya na-arịtu. Ha echefuo na ihe a nwa mmadụ ka ọ bụ. Onweghị ihe dịka otu a na-ememe family meeting ma ọkwa na-atụkọ alụ ọnụ, ọnwa anwa tinye ọnụ ka okwu taa mechie ọnụ onye kpọọ gị ihe anụmanụ mbịabịa kpọpụta na ọkwa bunu ụlọ aja red, ụlọ aja aja abịa kpọpụta gị ibi ebe a ka ihe ma ị ga-agwa m, ka ihe ịmụ ị ga-atụ na suggestion a, ka suggestion ịmụ ị ga-atụ n'okwu a. Mechie ọnụ biko ka anyị na-ekwuru ihe bara uru. Ọwụ fault gị. Ịhụghị. So ma suggestion ya ma idea ya, reason ya, achọghị ya. It is not needed. Akagbuo ya nke nwaanyị na-anwụ in silence. Nke nwaanyị na-anwụ na-akpọnwụ. Inwe ike hụ ya o buru moto gbafee ire akwa gara ọnụ na nke anyị na-asị na ọ dị ka ya hụrụ, ọ dị ka ọ gị hụrụ nwaanyị a. But ịma ihe nwaanyị a na-ahụ, ịmaghị ihe nwoke a na-ahụ. Onweghị ụdịka di na nwunye dị otu, onweghị ihe ga-eme ka ọ ghara ịga kụọ isi n'okwute. Ọ ga-hit the rocks. Ụfọdụ ụmụ nwoke ma ọkwa na ụmụ nwaanyị ha meghepụ ọnụ ebe a, enwe ihe a na-akpọ biological weapon. Ha fee gị ọnụ ekwuru na main road na-achọ trailer 42 tires ọ gafee ka ije daba. Ha fee gị ọnụ iji gị onwe gị aka, iji aka gbuo onwe gị. Ọtụtụ n'ime ha na-akparị ibe ha, they make sure na ha bring ya down, mee ka ha ịghọta onwe gị na onwe gị mmadụ ọbụla ewu. A ga-ebutu gị butuo gị ọnụ ala. Ọtụtụ ụmụ nwoke abịa na alụmdi na nwunye, ọtụtụ ụmụ nwoke ada akwanyere onwe ha ugwu. Ihe a ka a na-ebi eri aka, o biri aka gaa na housemaid. Ụmụ agbọghọbịa bụ tenant bi n'akụkụ ya dị ma ọ na ya dị ebe ahụ, ọ na-ebitọsị aka. Ịhụ ụmụ nwaanyị ọ na-aga di ya, ụmụ nwaanyị jọrọ njọ karịa nwunye. Ọ na-aga n'ụmụ nda age girls ndị a na-apịtọgharị aka, na-emechu nke nwaanyị ihu n'ebe ha bi ma na community ha nọ na ya. Ịhụghị. Abịakwa na ụdị akwa, ụfọdụ ụmụ nwaanyị kwa na-ebikwa ụdị ndụ a. O nwere ụfọdụ ụmụ nwaanyị ndị nke na-ere onwe ha, buturu price ha. O nwere ndị nke a na-akpọ ịyọrọmnjụ. Ihe ọnụ ọwụ fault ma ọ nọ ihe dị ka ịgwa m, anyị amakwa otu anyị esi mee. O nwere ndị nke a na-akpọ kezaya. O nwere ndị nke a na-akpọ n'ọnụ oyibo hot pants. Ịhụghị. Ha ejighị onwe ha aka ike. Ịhụghị. Abịa ụfọdụ ụmụ nwaanyị ndị a na-agwa gị abịa na-eji ha ka na-eji onye akwụkwọ n'ebe ụmụ bọyị ọga ha nọ, n'ebe house boys ha nọ.
a na-eji ya ka a na-eji onye akwụkwọ ebe drivers ha nọ eretụchago onwe ha n'ime na community ebe ha bi ma na street ebe ha bi, ha bego onwe ha ego, ha ebe ngwa ahịa ego. Ọ hụrụ ya. So n'ijiga n'ihu, abịa na nke ịnọ abịa na nke ịnọ, kedu ihe bụ nke ịnọ? Nke ịnọ a nwere ofu akụkọ a kọrọ. Ọ nebo m kọrọ m akụkọ a, anọ m ome. Nebo m gwara m sị m na na o nwere ofu ụbọchị ịmago di na nwunye binu, nke nwaanyị ndị a na-afịrị ọnụ na-enweghị kọntrol n'ọnụ. O nwere ka ya na di esi wee kwuo okwu, ọgwa di esi na isi adịghị mma. You are mad. Isi adịghị mma. The man buru ihe a, buru isi adịghị mma, debe na warehouse obie, were ice block tụkwasagoro ya ka ọ jụọ oyi. Ihe a na-eme ụmụ ihe ebe June July. So nwoke debekwa ahụ na nsogbu adịghị, ghọtara na na-eme. So ruo mgbe eruru ịla Christmas, akwadocha Hero Village, ịmago gaa Christmas na village. So si otu akpọrọ the woman, kpọrọ ya gaa na be ha, si ya na ihe a ji wee kpọlata ya, nọ mkpọlata ka ya kpọlatara ya ihe ahụ, na ihe a ji wee kpọlata ya ahụ na ya chọrọ ka ọ nọrọ na be ha, ka ya nwa nwoke ka ya laghachi ya azụ, na mgbe ọwụ na isi dị ya mma, mgbe ọwụ na ya nwetara onwe ya n'isi a na-adịghị ya mma, na ya ga-alaghachite azụ bịa kpọrọ ya. Eche ma ọ wee egwuregwu, emepe buutu na-ebutusi akpa, ọgịnị na ya ga-aga ka ya gaa kpakọ isi ọnụ maka isi adịghị ya mma. Mgbe ọwụ na isi dị ya mma, ya bịa kpọrọ ya. Nwoke faa aka bọchaa taya gasi ike. Ọzọ dịka ibi ha hụrụ ofu enyi nwoke, ọ sị na nwunye nwere ike ịkparị ya, gwe ya nta, gwe ya emo, gwe ya ihe niile ọla ekere egwu ya, na ya ga-agbaghara ya, na ya ga-ahapụwa. Mana enide nwunye mepere ọnụ si ya atakwanụ nge, na ọnwụ na enye nwunye ọsọ n'ụlọ ahụ, na ya ga-eji aka kwapụrụ nwunye na that house. So ihe ọ na-ekwu aghọta m nke kwa ọdịnarị atakwanụ gị, ọ ya nwa ka mmadụ dị na nwunye ga-eji enwe nsogbu. Ịmana were m ihe a wee gbaa night, wee laba tụkwasị isi na pilo, ịmago na dissect atakwaranụ gị a. Mgbe achọpụta na atakwaranụ gị nwere ike imean so many things. Ihe ọwụna wee ihe ọjọọ ụwa atakwaranụ gị. Ịmana atakwaranụ gị nwere ike ịwụ na nọ n'ebe ahụ, ịmago nọ n'ebe a na-akparị onwe gị. Ịma na ihe a ọwụ na mụ na gị gbaa night n'abalị, ihe ifilu na ị na-eme na ịma gị eme, na nwa bọị gị ka gị eme, na n'ebe a bi n'azụ flat anyị ọ ka gị eme. O socha na atakwaranụ gị. A define wa atakwaranụ gị, even ọ ga-aka Baịbụl n'ogologo. Ntete n'otu kụchaa isi m sị na ihe onye akwụkwọ ahụ okwu a o pere mpe n'anya, mana ewuye okwu a mmiri ọ na-eko karịa achịcha. So wee bụrụ na mkpa onye ọbụla dị n'iche n'iche. Mkpa this my friend a ihe nwere ike ibute ọgbaghara ma nsogbu n'ezinụlọ ya, na ya na nwunye ya wụ ọwụ na nwunye emepe ọnụ si ya atakwaranụ gị. O wee wụrụ ụka wụrụ inu. Nke ise awụrụ gịnị? Kedu ihe nke ise wụ? Nke ise wụ, o nwere ụfọdụ ndị nne na nna, ọwụ na oge erugo nwa ha nwoke ịlụ nwaanyị, ha na-achọ ka ha ji aka ha ha na-achọ ka ha ji aka ha were nwaanyị ha chọrọ nyawe ya n'isi nke nwoke ahụ. A na-acha nwoke ọkụ, a na-achị ọkụ gwa ya na ọwụ na-erughị nwa enyi nwaanyị a mụ na ya na-abụ nwekọ shed n'ime ahịa, ma mụ na ya na-abụ nọ na Christian mother, ma ọ nke a ma nke ọzọ, na ọkwa na-enụghị ya ma egbuoro gị onwe m nke ọzọ. Ihe a ka a ga-achagide dịga ya ọkụ, chagide dịga ya ọkụ.
the guy ejeje baa the one chance. Ụfọdụ ndị na nna ga-acha gị ọkụ ọ ga-eme acha gị ebe dị confused in life. Ihe ha madewewo obi ụtọ nke ha achọghị ịma ma gị nwa na onwe gị gị na nwaanyị ahụ ga-ebi ọ bụ ụdị onye ị chọrọ, ọ ga-ekwenwu na ikpokọnwụ, maka na o nwere ka ọ dị ọnwụ na onye iwe ọkụ pụọ o jee lụkwa onye iwe ọkụ. A na-atụgwo ya atụgwo, a na-eme isi emis. Ọ nwere ike ebe ị na-agba mbọ ka ị satisfy ya mma gị ma ọ mpa gị, ije ibinye aka ebe ahụ. Unu banyezie n'alụmdi na nwunye, onye ọ na-eru uju ịma na ihe ahụ ụdị ihe ị na-eri. O nwere ụfọdụ ụmụ nwoke chọrọ ya, ndị mago ndị dewe ihe na backyard, ndị pakịrị ngwa ahịa n'elu, ụmụ ihe adazi elu na adazi anọ ndị a na gịnị gasị, ịghọtago. O nwere ndị chọrọ ya otu ahụ, mana o nwere ike nwaanyị mma gị chọtara gị agụgụ ụdị ihe ị chọrọ. Ịpụtazie gị na nwunye gị biri ụbọchị ọbụla, kwa ụbọchị ọbụla ị na-eru uju, nwunye gị a na-eru uju, a na-amaneji, a na-apachi ka ọ dị ka ọ na-aga. Dọọsụ ime mpa gị na mma gị ka obiọma kpaa ha ka ha dị happy. Ada consider kedu otu emotion unu dị, o nwere otu unu si nwee aṅụrị, o nwere ihe dị ka happiness. Ada ekwu okwu choices unu. At the end of the day, ịnọkpa ahụ enweghị ihe dị ka ịhụnanya, enweghị ihe dị ka nghọta, ma ọkwa nọ na mmadụ na-abụọ ma ndị adịghị compatible. Ọ bụghị ndị ọbụla, ọ bụghị nwoke na nwaanyị ọbụla bịakọtara ọnụ kwesịrị ịlụ di na nwunye. There are people who are meant not to match. Enweghị ike ịmatch nụ. So di na nwunye arụzie, ha na-alụ na-agba mbọ kedu otu a ga-esi wee mee ka marriage a wọkọ. Ha na-abụ mana marriage a ga-awọkọ, ọ bụrụ amado ụwa George. Kedu ihe na-akpọga ndị Igbo na court alụkwaghị m, wụ divorce court, ụlọ ikpe alụkwaghị m? Oge ụfọdụ ọ bụrụ ihe bekee kpọrọ maga ụmụ ihe sexual upbringing ma orientation ndị a, maga ụmụ ihe mmekọ nwoke na nwaanyị, ọ bụrụ otu o si dịrị onye ahụ n'ahụ tutu o bulie gawa na nke di ma ọ na nke nwunye. Kedu ihe m na-achọ ịkọwa ka mgbazie direct? E nwere ụfọdụ ụmụ nwoke ịma na ihe a na-eriwu nke nwoke ibe ha, maga ụmụ ihe gay ndị a. E nwere ụfọdụ ụmụ nwaanyị ihe a na-eriwu nke nwaanyị ibe ha. O nwere ike nke nwaanyị laanya ndị otu alụchana dị kwa ụbọchị a na-akụ ya ọnụ, ịbịa nọrọ n'ụlọ nke a nke ọzọ. Onwe nwoke ọbụla, onwe otu Okoye si gafete ọbara Okoye onto di na nwunye a na-apakeji. E nwere ụfọdụ ụmụ nwoke nọnụ nke nwoke ibe ha ka ha na-eri. Nwaanyị ejeje gbacha akwụkwọ biri dịka di na nwunye, abịa nwunye aga na-atụ ya n'anya, nwunye a na-asụ ya oyi, maka na ọ bụghị nke nwaanyị ka ọ na-eri, ihe ọ na-eriwu nke nwoke ibe ya. Onye nọ n'akụkụ agaghị aghọta ihe na-ese. Even ụdị ndị ịjụ ahịa ogene onye kọrọ gbaga agbago, ọkọrọ gbada. Ụfọdụ a na-ebe ka typewriter kpata na-akọgheri pụta ụya ihe na-ese. Ihe na-ese n'ụwa na ihe m na-eri dị iche na ihe ọ na-eri. Ime onye ọ na-nwe ihe ọ na-eri. Oge ha bịazie abanye n'ime ịmago this packaged relationship. A na-aghọrị onwe ha, a na-aga, ọ na-agbago. Ịhụ na di na nwunye a ha bikọrọ ọnụ dị ka ndị ọbịa. They are two strangers living together. Ya ndị ọbịa na-abụ bịa bikọ ọnụ. So nwebe oge eme ha megide oruo ha ebe a, ha sị mbọ ba ha uru ka ha gaa ọchị ọzọ ha ga na-efe. Kedu ebe ọzọ na-aga ịhọchi ọzọ a na-efe? Agawa na ụlọ ikpe ebe a na-eme divorce. Aga n'ụlọ ikpe ahụ, mago akọtụọ ya maka ndụ nwoke na nwaanyị, maka nwere ike ofu enwe ike tete n'ofu otu were mma magbu ibi ya. A divorce onye aga ebe a. Ihe a na-agwa gị juru eju n'ala Igbo. Ma iletu anya ala, ọ bụ na ịnwe anya ime mmụọ dị ka ụdị anya nke anyị nwere. Ahụkwa na na-ekele m na alụm ahụ na ife na ahụ na nzuzo. Unu gara ife na na-ekele m Chineke.
kama ụmụ ihe anyị ime mmụọ. Ịghọtara? So nke asaa hụrụ gịnị? Enwe ndị ga-ebirinụ everyday ọgụ everyday ikpe. Otu a ka a na-akpọ ikpe. Ekpekatala, kpee n'elu kpee n'ala, nwebe ebe na-agabeghị aga kpee ikpe. Ndị jọji ekpekatala ike agwụ, ndị chọọchị ekpekatala ike agwụ, ndị nebọ, ndị ụmụnne nke nwoke, ụmụnne nke nwaanyị ekpekatala efe adịghị. So oge ụfọdụ ihe na-akọsụkọ ihe awụ ife ọsụ mmadụ ọlụ onye n'ọwụ onye ọ chọrọ ịlụ, abịazie a na-ebigheri aka, a na-akọnfuse onwe ha, che na ịmata ufe ọka a na-akọnfuse. Ịma na mmadụ na-abụ onwe ebe a siri maachị ya, afọ ọsọ ha na-abụ ha ebiri dịka di na nwunye. Imechazi hụ that na ndị a dịka two lines that are never meant to meet, two lines that can never meet. Mmadụ na-abụ a ga-ebinwu ekpekatala nwebe ebe na-agabe ekpe ikpe. Ihe ọbụla nke nwoke mere ọ ga na-afụ nke nwaanyị ụfụ, ihe ọbụla nke nwaanyị mere ọ ga na-afụ nke nwoke ụfụ. Ọ dịka cats and dogs. A na-alụ, a na-egbosa, anọkọta akụwara ụmụ ihe isi a, anọkọta nke nwaanyị apply ya ụmụ ihe eke 14 ndị awa aka odo. Ịghọtala? Oge ụfọdụ were design isi nke nwoke. Ịghọtala? Nke nwoke nọkọta onye ụmụ ihe bakan stroke ndị a onto one side ọnụ mago kpunye gworo n'ọnụ by use bakan stroke kpoza. Ọ na-eme, ọ na-agba. Nke so nwụziga ebe oge ma alụgide ihe a, odoge anya ma mkparị ma ikpu iyi ma ibutu mmadụ ma gịnị. Otu ha ga-esi na-eme na-awọ ndị ọ dịka ihe ọchọ na-epụ mkparị dịka ọchọ na-epụ out of fashion. So eme ndị a ji esi otu akparị ibe ha. So ihe ga na-enezi anya ọ gaghị adị anya after akpọgidere ikpe a, because onwe ebe ọ ga-eme di na nwunye nweruo problem. Ha gawa na compound ndị kpegoro ha ikpe before, ndị ahụ adọji, onye ọ na-agbafusie maka mana problem na-abịa, onye ọ na-adọji. So ama na unu problem. Ihe a na-agwa gị na-eme n'ala Igbo na many families. Ịma anyị dị mma n'ikpuchi, a na-cover up amado ụwa George, ọ dịka a na-eme mana onwe ihe a na-eme. Ihe ọzọ nwekwara ike, ihe ọzọ na-eme akpatakwa na be anyị di na nwunye ịgbasasị. Oge ụfọdụ o nwere ihe bekee kpọrọ fair weather marriage. Kedu ihe fair weather marriage ahụ? O nwere ike nke nwoke hụrụ na nke nwaanyị nọkwata na position n'ụlọ ọrụ ma n'ọfịs ma na ọ gụrụ akwụkwọ ma na o ji ego. Ọ bụ na ọ laikiri ya, ọ bụ na ọ hụrụ ya n'anya, kama na ya nwere onwe na-achọ ebe a ga-atụkwasị isi onto onye aka dị. Ọ bụ jeje maba. Ọkwa na ọ bụrụ na nke nwaanyị na-anya hụ na nke nwoke na-ebutewu ihe ọ na-eri. Enwe ike wụrụ ụmụ ihe illiterate businessmen ndị a, ụfọdụ amaghị left and right ha. Ọkwa ihe aka nke nwaanyị chọrọ, mana nke mbụ oge erugo mgbe o kwesịrị ịga settle all down. Nke abụọ ọ chọrọ onye ga-egonye nwe moto, ọ chọrọ onye ga-ebutewu ihe ọ na-eri. Ịhụzie mmadụ anọ na be di wepụ ụkwụ n'ama, mmadụ anọ na be di na-agba akwụna na-apụ n'iro maka na onye ya na-ebi n'ụlọ udie ejighị anya, ọ tụghị ya n'anya. Ịhụ na ihe bukọta dị na nwunye ahụ, kedu ihe m nwere ike profit n'aka gị, kedu uru ị nwere ike ịbara m, and mostly ọ na-awụ financially. Onweghị ihe ọzọ onye gbasara ihe ego. So nwezi ike na-anya hụ na kọntena nke nwoke kpugo mmiri, nke nwaanyị agwa gị na ya bịakwa ịta afụ n'ụwa, ụkwụ ụwa afụ ka ya pụtara na a ga-amakwa ihe a ga-eme ihe a. Ọkwa na ọnọdụ echenji gị, onye ọ na ga-agakwa na shedi. Ọkwa na ọnọdụ echenji gị, onye ọbụla ga-achọkwa chi nke ọzọ ọ ga-efe. Onye ọbụla ga-achọ ihe ọzọ ọ ga-eme, onye ọbụla ga-achọ ebe ọzọ ọ ga-aga. So oge ụfọdụ ọ na-eso n'ihe na-akpata di na nwunye ịdọsasị, gbaa onwe ha alụkwaghị m n'ala baiwa n'Igbo.
ọ na-ebute ezigbote nsogbu ọ na-ebute, ọ na-adị egwu maka na ihe onye a bụ n'obi wee banye n'ime relationship ma marriage ahụ ọ da ahụzie. So ọ ga-enwezi choice isi mba na ya ga-anọgharị jeje chọọ ebe ọzọ ọ ga-enweta onwe, ebe ọzọ ọ ga-adịrị ya na mma. Tutu ịchọpụta ihe na-eme, agwa gị na ha na-abịa divorce go, onye ọ na-emegharị ana. Nke ite naanị awụrụ gịnị? Nke ite naanị awụ ihe gbasara DNA test. Ọ bụ eziokwu, o nwebugo vidio m mere gbasara DNA test. Ịmago DNA test ahụ test nwoke nwere ike ime n'ebe ụmụ ya nọ iji wee chọpụta ma onye nwa tụrụ ime ha. Enwere ike ịkpọ ya paternity test. Ezi nwoke ga-eje wee maa ma ụmụaka ma onye nwa mụrụ ha, onye nwa tụrụ ime ha. So ịmago no due to lack of trust na our communities n'ụbọchị taa. And ụfọdụ ihe ndị mmadụ ji maka ya wee na-aghọta onwe ha. Ibutuo ntị a na ị ga-aghọta ebe m na-eje. O nwere ụfọdụ ime ezinụlọ anyị n'ụbọchị taa. Ịhụ na ụfọdụ ụmụ nwoke na ụmụ nwaanyị bi n'ezinụlọ ahụ, ịmagoro ụfọdụ di na nwunye na ndị ha kuru n'aka na-enye nri na-azụ ha, na-eto, a na-akwụrụ ha ụgwọ akwụkwọ kwesịrị ịwụ ụmụ ha, na ụfọdụ n'ime ha ọwụghị nke nwoke tụrụ ime ya, ọwụghị nke nwoke nyere ime ụfọdụ n'ime ha, mana nke nwaanyị ma. Nke nwaanyị ma na ọwụghị di ya tụrụ ime, ịmago second son ma second daughter, or even the first one na ọwụ ya nwa. Ịmago a na-ezo, a na-package enwoke Okoye a na-agba mbọ na-ịmago oke ma child dedication invitation card ịfụcha mọzụlụ ya, gwa gị nna na ana m eje chọọchị na Sunday na-abịa abịa na nka na nke ọzọ. Ọma na onye ọkwa aga chọọchị onye ọzọ loduru dị ime. Ekwubugo m ka onye ọ na-asị na DNA test apụtawa ka udo wee nwere ike ịdị, maka na ihe DNA test a kọsugoro n'ụwa o separate go ọtụtụ di na nwunye. Ihe ọ kọsugoro oge ụfọdụ eweta test ya gosi gị ịhụ ihe mmadụ na ihe a na-akpọ mmadụ enwe the shock of his life. DNA test ya o durugo ụfọdụ imerime di na nwunye kpọga ha na divorce court, esesa ha na separate ha na onye ọ na-aga na be. Osesago ọtụtụ ezinụlọ. Ka m bịakwa unu another number. Ịma na o nwere ụfọdụ maid nwunye gị kpọtara unu na ha bi n'ụlọ. Oge ụfọdụ na-awọnda na nwa akpọtara nwa mgbe a mụrụ first issue na mụ na ya ka bikwa amụcha ndị a niile aba university na-aga, ya nwee sorokwa na-agụ. Oge ụfọdụ ọ na ị nwere ụdị anya anyị nwere, achọkwa mmadụ ịkpọ m na fon si nna m binye anya m na-eyi ụzọ nwekwa onye nna ji ibinye. Ọ na enwe ụdị anya anyị nwere, tụrụ anya n'ala ịhụ na that maid gị ahụ nwa nwunye gị mụrụ ya, nwa nwunye gị mụrụ ezo ya. Mgbe ị bịara ịlụ ya, ha ekweghị agwa gị, ha akpa ekwezi okwu maid ma ọkwa na nwatakịrị ga-eku nwa ya nwa agba mbọ jeje kpọta ya. Ihe otu o si edozi nwa ahụ na-edozi ụmụ gị, esi na nwunye gị enwegbuko onwe n'obi ọma, mana ọma ihe ọ na-eme. Ụgwọ allegation ka na-ebu ụfọdụ achọ nke ihe ajeje pụtawara n'okwu. Ụfọdụ ụmụ nwoke ụmụ bọyị ha nwere na-asa avụ ha nwa ha mụrụ outside. Achọ nwa bọyị ejeje chọọ ha kpọta debe ha epozuo n'ọka ụmụ bọyị wala nwa ụmụ bọyị ha mechaa mgbe a ga-asa avụ ha ewelite aka sa avụ ha ọfụma. O nwezi ike mgbe ị ga-achọpụta ihe na-emenụ ọwụ na ọ dịgo late, nwekwa ike n'azụ again. So many things na-eme, so many things na-agba. A lot of things are happening in our families. A lot of things are happening in Igboland, in our villages.
imerime ihe dị iche iche na-eme. So Okoye na-agba mbọ che na ndị ọ na-azụ nwa ọ mụrụ ọ maghị na nwa anyị. DNA test onye wepụtara ihe a ọ bụrụ na m kwuo na ọ ga-adịghị na mma, ha nwere ike esi na ndị pasha na m achọghị eziokwu, maka a na-eji achọpụta nke na-eme ma a na-eji achọpụta eziokwu. Mana udo aka dị n'ọtụtụ ezinụlọ ma ọ na-ewetaghị DNA test. Mana ka ekwana ihe anyị ga-eme, ọ pụtago na ọ pụtago. Ka m pịakwa unu nọmba ọzọ, onye ọbụla jide obi ya aka maka ndụ gị. Ị ma na nwere ụfọdụ tenant bi na some places a na-akwụ ụgwọ, bi n'ebe a na-akwụ ụgwọ mago as tenants. O nwere ike ụfọdụ nwoke nwunye gị mụrụ, ụfọdụ ụmụ nwaanyị nwunye gị mụrụ wụ landlord gị tụrụ ime ụmụaka ahụ. Maka oge ụfọdụ nwere ike pụta sị na-agwa ndị your friends, ndị makwasị 6 months landlord ajụbedo m ụgwọ ụlọ ma okene. Landlord ahụkwaghị ewugo, ọ ma ihe ọ na-eme. Ọ ma gị na ya na-azụ family gị company, ọ ma na gị na ya na-azụ nwunye gị company. O nwere ike iji ụmụ 5 mana landlord gị nwere 2 n'ime. Ọ ya mere iji chee na ọ wee ewu gị etichara ndị ọzọ ụgwọ ụlọ, a ga-etiri gị. O ruo mgbe a ga-agbago ụgwọ ụlọ, oge ụfọdụ eme anya ka ọ na-ama gị. Ka m si ebe a pụtawa, ihe a nwere ike inye ya ezigbote nsogbu, maka ebe a nọ na ezigbote iwe ebidogo wewe m. Mana ya dịwa oge, mana ọ sị ka a gaa na DNA test a. After aga na DNA test, o nweghị ihe ọzọ na-akwụkwọ anyị ga na courtroom aga kwuo okwu divorce, maka ịchọpụtago na mbọ ị na-agba onye ọzọ ka ị na-agbara mbọ a. Abịa na nke iri, nke ikpeazụ, o nwere ndị a na-akpọ cheaters. Ndị cheaters onweghị eziokwu tenkobodo ya n'ọnụ, ma nwoke ma nwaanyị. Ya ka anyị na-efegharị up and down, enweghị ike ịtụkwasị ha obi. Many of them mana nwunye ha ma ọ dị ha ga-enyeju ha afọ ma agba night, ụkwụ ha nọ n'iro, a na-efegharị na-efetu. Ha na-aka like ndị nke ha na-eri n'iro karịa nke a na-eri n'ụlọ. Afọ adị eju ha eju, they are never satisfied. Ofu enyi nwoke bịa na-akpọsịrị m aha na-eti mkpu, ọ na-akpụ ya na-akọpị. Ọ sị m na o nwere ndị a na-akpọ Ọladịkpọ, ndị cheaters a, ndị labs a na-ada n'ofu ebe, ndị akwụkwọ ha na-ada n'ofu ebe, na o nwere ndị a na-akpọ Ọladịkpọ. Ọladịkpọ kwa echigọ na aha mmadụ, ọ sị na m agaghị aghọta na ọ bụghị aha mmụọ, na ọ aha mmụọ. Na enwe ndị nke a na-akpọ Ọlarịwaju, that is ụfọdụ ndị a na-efenyi na-efetu. Na onwe ndị nke a na-akpọ Iyọrọmnjụ. Mago na ọfọt gị ọ bụ na ohere ka na-eyọ ma imepe ọnụ ya ọmụ, anyị ka agawa ga-akụọ, mana ikwe na ha ayọ m. So ndị a na ihe a na-akpọ ha Iyọrọmnjụ ha. Na onwe ndị a na-akpọ Kezaya, otu a ka ha si eke ya na ọ dịkwa ka Iyọrọmnjụ. Na onwe ndị a na-akpọ Givenchy, mago they will give, always give, ha ejighị ụwa aka ike. Na onwe ndị a na-akpọ Akpọaza. Okoye etie mkpu sị ke nke na-emekwa eme, ke nke na-aza Akpọaza. So na mgbe ọ na-ekpọ ha dị ready, ha na-aza gị. Onwe ndị nwaanyị Obiọma, aha ndị a na-akpọ ya, nwoke na-aza ya, nwaanyị na-azakwa ya. Onwe ndị nwaanyị Obiọma. Enwe ndị wụ hot pants. Ọ sị onwe ndị a na-akpọ Ọladimeji. Na onwe ndị a na-akpọ Abalị Agba Aka. Onwe ndị a na-akpọ Ike Agwụ Nwamkpi. Na o nwekwara ndị a na-akpọ Oriọrụ na Oke Ọrụ. Onwe ndị a na-akpọ Akwara Ezu Ike. Nwere aha dị iche iche ọkpọkọta, ma kpọkọta ebe m na-ede ihe abịa ike m agwụ si ozugozie ya kpọzina ka mma na-ejiwegodo nke a ọ kpọrọ akpọ. Amaghị m na ụdị aha dị otu a dị,
si otu a wee buru ebutuo so ya sị ka m bịa were ọgwụ a resi unu agbanyeghị na ọgwụ a na-etinye m ya na paket biko unu were like that ka ọ jụgodo oyi mana ministry anyị na-agba direct biko ana m ayọ unu kaba ahụ ga-subscribe na my YouTube channel Ima24 channel Ima24 TV channel unu gaa na Facebook ebe ede like unu eklik na like ka unu na-enwe videos m kwa Monday ọbụla were na vidio a tụsasịa ya ọ ga-abara onye ọbụla uru nwa onye vidio na-enwe ike ịbara uru ma elugo nwaanyị ma nwoke ma nwaanyị ma elugo nwaanyị ma ọ bụ ịka na-achọ ịlụ alụ ma elugo di ma ịka na-achọ ịlụ alụ ọ ga-abara onye ọbụla uru Igbo ekene m unu Igbo ka emesịanụ bye bye